Welcome back to my channel. Let us look into Igbo title names for special women in Igbo land. Ka anyị na-abanye na aha otutu a na-etu ọtụtụ ụmụ nwanyị ndị gbasiri ike n'ime ezinụlọ ha n'ala Igbo. Yes, because in Igbo land we have many brave women out there. Yes. Ụmụ nwanyị mụọnụ, ụmụ nwanyị zụọnụ, ụmụ nwanyị rienụ ise. Aya, let us start. Number one title name is Osodieme. Osodieme, meaning a woman that does things together with her husband. Yes, in many families in Igbo land, these brave women, their husbands always seek their consent before doing some certain things in their families for their own progress. Yes, you call them Osodieme. Another one is Agbara nwanyị. Agbara nwanyị. When a woman is being addressed as Agbara nwanyị, meaning the woman is a strong and a brave woman. Yes, Agbara nwanyị. Agbara nwanyị. Another name is Ada Diora Mma. Ada Diora Mma. Ada Diora Mma, a daughter that loves by all. That is the meaning. Yes. Another one is Nwanyị bụ ihe. Nwanyị bụ ihe. Nwanyị bụ ihe. Nwanyị bụ ihe means a woman is very important. Yes. In a family, a woman is very, very important. Yes. Nwanyị dị mkpa na family, nwoke dị mkpa na family. So, nwanyị bụ ihe or nwanyị bụ ife, it means a woman is very important. So you as a woman in your family, you have to do your own part. You play it very tight. Ịkpachi anya n'ebe ị kwesịrị ịkpachi anya ọfụma ka ọ dị mma. Another name is Ochiri Ozuwa. Ochiri Ozuwa. Yes, Ochiri Ozuwa means a good trainer. A good trainer. In a family, we have this type of women. Ị ga-ahụ nwaanyị ga-abịa kpọkọrọ ụmụ ndị mmadụ onye aka na-azụ ha, kpọkọrọ makpa ndị nke ya na-azụkwa ha. Ochiri Ozuwa. Ndị dị ụtọ na-enwe obi sara sara. This type of women, they have good hearts. Another one is Odoziakụ. Odoziakụ. Odoziakụ, a woman that arranges her husband's wealth very well. You call her Odoziakụ. Odoziakụ. Mana kịta ndị mmadụ bụzikwa ọkpata akụ. Ọbụzikwa onye ọbụla bụzi kịta Odoziakụ, onye ọbụla bụzikwa ọkpata akụ. Mostly ọkpata akụ. That's by the way. Cause ọ bụrụ obi dị ya. Obi dị ya. Obi dị ya. Before a man calls you by this name, obi dị ya, meaning that you have won his heart. You have won his heart. Obi dị ya. Obi dị ya. In olden days, it's very common to hear obi dị ya, enyi dị ya, nwanna dị ya. Different names, different title names given to a woman, given to women, portrays their character and behavior in the family. Yes, Obidia, meaning a woman that knows her husband's mind or heart. Yes, there are some women like that. Another one is
nwaanyị dịka achọrọ, nwaanyị dịka achọrọ, nwaanyị dịka achọrọ, nwaanyị dịka achọrọ. All these things are Igbo title names for women and many others. Another one is ijere nwaanyị. Hey, nkwa ndị na-azọkwa ijere mana Facebook a na ijere nwaanyị. Ijere nwaanyị. Ijere nwaanyị means a great masquerade in the Igbo land. Ijere means a great masquerade in Igbo land. So calling this woman Ijere nwaanyị means that the woman is a great masquerade in Igbo land. Ijere nwaanyị, ijere nwaanyị, ijere nwaanyị, ijere nwaanyị, ọ na-afịọ ijere nwaanyị. Ijere nwaanyị. Another one is ọdịụkọ na mba. Ọdịụkọ na mba. Yes, there are certain women that are very special in the family. Their character is very special. Ụmụ nwaanyị agwa ha na-apụ iche n'ezinụlọ. Agwa ha na-apụ iche. Agwa ha na-adị mma nṅomi. Mana ndị dị otu a, ndị mmadụ na-adị emere ha jealousy, mere ha ụfụ anya. Ya bụ onye izizi, ọ na-eme ka afụ ya, ọ na-eme nke a, akwa hypocrite, akwa nke na-akọ ịkọta onye ahụ. Mana onye ọbụla na-eme ka chi ya si kee ya. And many other names. Ngwa denyere m afọ ị na-akpọ nwunye gị. Kedu ụdị afọ echichi iche nwunye gị? Maka na mma na onye ọbụla nụrụ nwaanyị na-akpọ nwunye ya afa. Ị na-akpọ ya obi di ya, ka ị na-akpọ ya osodi eme, ka ọ bụ osodi eri akụ, ka ọ bụ odozi akụ ka ị na-akpọ ya, ka ọ bụ ọchịrị ọzụwa. Kedu nke na-akpọ ya? Write them at the comment section. Bye. Ka ọ dịnụ ndị nke m.